Oji abịa gbasaga ọwụ na ọgba nsaga ọkwọ m ụgwọ damages. So bịa jee kpọrọ nje pipe kpọrọ nje pipe ka m pịawa ya azụ na ahụhụ ichefụta ede ahụhụ ọkụkọ. So Jpac onye gba ọsọ na saga nne ya, onye hafụ saga nara bụ ọsọ nne ya. Jpac ụmụ ka a na-akpọ traditional nwoke dị nwurude nke kingdom. Iji gwa gị eziokwu, anaghị m arụzi na DHL nke ikpeazụ a, ana m arụ another place. Ọ kwara m ọ ga-akọntinu na-arụ ọrụ, m ga-akọntinu na-arụ ọrụ because achọghị m ịyọ mmadụ nni ka gị nwa. Achọghị m ị na-eji n'itebe okeke gbabara n'itebe oke ahụ, si n'itebe oke ahụ gbabara n'itebe oke nkwụ, si n'itebe oke nkwụ gbabara n'itebe oke oya. So achọghị m ime otu ahụ. Oh, agwara m gị na the silent of traditional nwoke will speak more action than the voice of traditional nwoke at the end. Onwebeghị video m mere, agbabeghị saga, akwọbeghị beans ya kwụ, anyabeghị anya. Ijere na nke bishọp ọzọ ụbụrụ rie nni jegasịa be ndị philanthropist ijele enyecha gị ego ọdụzie ka iji agbafeta na saga. Ị na-agwaba na ibido onye ọwụna mmago asị na iwu onye okwu asị, onweghị ibe ọwụna ị na-ekwu eziokwu. Amagasị onye okwu ha. So ana na-eje na akwa ibere na nwa obere vidio imere n'ụtụtụ a, ị na-ekwu na ibido gbawa nsaga na ije na-ebo ma nke mmere ma nke m emeghe. Ndị Igbo vụrụ m ndị kwuru before nwere nke mmere. Ị na-agbachagharị ka mkpụrụ amụ. Nwanne egolo m disi 2024, akwadoro m akwado na 2024, ịbụla akwụkwọ akado MT. So unu ga-enye m reason m ga-eji eti ibe na akwụkwọ a. And iji gwa gị eziokwu, ndị oge hiti ha dị ndị ahụ na-eme illegal things na-enye gị ego ije na-evufutaba n'ihu akwụkwọ. Pa ga-agba ọsọ. Ọ ka nna anụsọ ọgụ ọwụghị gị nwa. Because ha nwa doiri gị sị gị gaa mebe. Emere nye na live video na ọwụ na ije na nke akwa apịawa m Ebuka Obi azụ. Na ọha nwa ndị na-evutere anyị division ijezi esi n'azụ jee na nke akwa ahụ. Ị na-eme video ebe ọwụ na ijere ịgbaka video, ebe ọwụ na ijere ịgbaka video ijezie na nke akwa ngwere ịgba ihe video. From Bishop Ozubulu place and the akwa ọkụkọ Bishop n'Ozubulu akwa ọkụkọ n'Ọba. How distance ụkpọ dị from Ozubulu or from Ọba ụkpọbo na aha ijechara ma be nnukwu mama ụnụ unu ahụ ịlụrụ nekwentu ahụ unu nekwentu gị ahụ nekwentu ahụ ịlụrụ papa gị ijezighị visit nekwentu ahụ eso na osisi ụzọ mpalọ and nọ maka ịnọghọ n'ụlọ maka ịnọghọ nso ka eji vidio ologo setere gị sọzọ ihe unu ahụ. Kịta anyị nọzi nso gịnị vụfuru gị anya gị n'ụlọ gị ahụ. Eche na ịnọta n'ụlọ gị ahụ ka ị kwesịrị ivu ụzọ jemitie vidio osisi rusu ahụ were pịawa traditional nwoke dị azụ. Ịfụtara ụtụtụ anyị na-asị na ịchọghị ịgba saga
ijere na nke bishọp ọzọ ụbụrụ fụ nnukwute ụnọ fụ swimming pool enye gị wine gị ṅụọ na nọrọ na swimming pool ṅụọ uti afọ idege furu na akwụkwọ gị adịrị mụọ adịrị ibe na December to God akwụkwọ gị mere mvusa amaghị ọsọ m fụrụ akwụkwọ gị ahụ nna ụnọ na-afụkwa ibe nna afọ Jboy oyi adị Jpac adịrị ụsọ n'afọ ya ahụ ya ndị ọzọ dị n'ọmụ mana adị Jpac adịrị n'ife niile orikọwara na dịsi ihe a ọ dọrọ ya hụ mụọ apụta na o jechara na nke bishọp ọzọ ụbụrụ ọdụ ka bishọp ji nnukwute efere were savụ ya nri ọfakọicha nri ahụ nna ọdụ ka nri bishọp ọzọ ụbụrụ nyere Jpac nnukwute vitamin dị n'ime ya nnukwute ife na-enye ife n'ahụ dị n'ime nri ahụ o richala dị nri to God who made me and you ahụ adịkwuo mmụọ o richala dị nri be bishọp shọt o gosiri na bishọp ọzọ ụbụrụ ka nye ya nri Ebuka Obi na-awụ oje enye ya nri onye ya nri with millions of ndoza ya ma a na-avụ nri enwere ike emekọta Jpac avụta ofu efere orie nke izizi because Ebuka Obi amaghị otu o si eri orie nke izizi oje dị ya nna ata ikwu n'elu na nne asị ya na nne ya gwụna sa nke ahụ ndike nri akpachakọrị ya enwere ike adịghị ndị ọ gaghị adị ya ihe n'afọ mana bishọp ọzọ ụbụrụ the God who made me and you nni ka nkụ ebe ahụ before Ishi ebe a gbedata ebe a taa ofu nri before Ishi ebe a gbedata taa nri Jpac tachala nri na nke bishọp ọzọ ụbụrụ the God who made me and you ọ adịrị n'ahụ oyiyi je shọtụ o nwere onesiri gụrụ ya na katikizm oyiyi nyiri Chukwu bụ na mkpụrụ obe m oyiyi nyiri Chukwu ka na mkpụrụ obe m Chukwu kere m yie ya Chineke Jpac oyiyi Jpac yiri ogede Obiora ọmaka mele gị for 100 star ụrụ na-ekpekọ m Chineke Mr. Chika ọmaka mele thank you very much aga m akpachapụrụ mkpụrụ obi m anya maka na Kristi ekwugosi kedu ihe ọ ga-ezuru mmadụ na ọ bụrụ na o ritechara ụwa niile na-elule ma mkpụrụ obi ya ehunara ya Chineke Jpac were so agaghị m akpachapụrụ ndụ m anya agaghị m akpachapụrụ obi m anya aga m erie ihebe Ebuka Obi rie ihebe bishọp ọzọ bụrụ rie ihebe onye ọwụna rikọrọcha afa nche niile kama last wa mkpụrụ obi m hunara m ọ gbasa m to God na jenụ kpọọ Jpac o ji anụ ọgụ a ọkụ ekpufuru m ọkụ ekọrọ duka na ese David kedu mgbe eji kọm ibe ahụ ọha na Novemba onye ka ọ na-ekwu na ọ chọghị ịgbazi saga na ọ nọkwara onwe ya sinsi ọ nọrọ onwe ya Jpac gụnwa na-erekọdụ onye ọwụ na wanyị naghị erekọdụ ọma na WhatsApp ịsụ na ọ na-awụ mbịara WhatsApp ma ekwuo ka ezigbo mmadụ ebe ka m kwuru ka ezigbo mmadụ wa kemgbe ndị a na-edu ego all the attempt imere in bringing traditional nwoke dị down ifelụchara ọmụ ka a na-akpọ traditional nwoke dị nwa udude nke kingdom okwu na ọrụ onwe ya trouble the sleep ya gago wake ofu nkwa ka m kwere onye ọwụna chọrọ m okwu ije ha emerinwu m osogodo ndụ bilonia niile nọ na Naịjirịa were ego nye gị ịsụba na ije anọnye dị ọgụ nna m ga-anọ n'ihu ndụ bilonia ahụ kwatuo gị even if onye ọwụna sọnsọ ọfọ njiri onye ọwụna ogene ije na-agala ogo ma na-agala onwe m ejeghị m achọ gị okwu maka nchọ gị okwu ị nwere ike rie m
nnọchiere gị ụzọ ị nwere ike marụọ m ahụ so ejeghị m anọchiri gị ụzọ ejekwana m achọ gị okwu mana asịrị ọ ga-asị na anọrọ m onwe m ga-echọọ m okwu nna ejeghị erinwu m kwa ya nwawa okwu na-esenụ ijeghị erinwu m ndị ụka ụnụ ejeghị erinwu m omeghe onye ga-erinwu m maka omeghe onye m ga-erinwu last born ịfụkwara Jpac ivele emewuwo nne ya o jere na nke akwa ngwere jerikwa nne ya ged Jboy Albert Smith Chineke Chinonso Ifezuo ife niile ezuwolo gị oke n'ụwa ebe anyị nwere udude na kwaga Chineke ọmaka mewele gị nwanne mmadụ n'oli na ahụ na nkwọ na-eke ana m anọrọ onwe m ibe nna anụwa ọgụ eji ọfọ Jpac chọrọ m okwu ma akwa ọkụkọ akwa ngweleve ndị akpakara dị ngwo niile ọ na-etiri mkpu nyere ya ego abịa ọkparịba m tanisha imeji mmechaa m ibe niile mere m to the extent my fans gbara m ọsọ everything nwere I lose it eluzuru m a lot of things since Jpac na ndị otu ya kpara m aka marakwa na ha nọ na group wee na-anụsa m ọgụ sọnsọ m marakwa na group na-anụsa m ọgụ someone be blessed is the man na-anọrọ onwe ka traditional nwoke dị ọmaka mere gị eziokwu sọsọ Jpac mere m lose a lot of things ndị group ha mere m lose everything and the group ahụ ofu ndị group ka ha nọ na the same group ahụ bịara m nkwụ nwaanyị ivu ụzọ mewo ka ata n'isi ime eji traditional nwoke dị ka eme ya omeghe nwaanyị oje ha anọtanwu nwaanyị megide m ife asị m anọ n'obodo ya more than how many years anọtabeghị m unu these people na-achọ odo okwu because the man nọrọ onwe ya emegide nnọtaba anyị je nụọ nwaanyị na-emere onwe m ihe ma ọwụ na ba ha fụrụ m nnọrọ onwe m mụ na ha nwe akara inwe problem afọtabeghị okwu afọtabeghị this year isi okwu na ụka year enwere ike ma melu na December ibe awa okwu na ụka year mana ọ bụrụ na ọ fọrọ na iri June ma amakwughị m nwee ike ma agafe mana mgbe ọwụ na olulu ibe awụ dị year agba na udo nnọta n'ọrụ ogwe m nwaanyị ka m were nwayọ biduo na nwa obere ebe ahụ m nwere all these people mara group gozie oke ka ọhụ nwa group ọhụ ha nwa singer gospel singer group ha because ha ncha niile nọcha na group more these content creators and the costume and the comedians ọhụ Jpac ba more these ndị dibia emechara du ibe ndị mmadụ ga-amebe yahoo ọhụ ha nwawu ndị celebratory na nke akwa ngwere ọhụ ndị otu akwa ngwere na ndị otu mmiri enwe ilo ha na ndị otu maazị dibia ha these people gbara m mgba in many different ways and now ọnụ ka ebe ego na mgbagbu and everybody have no option than to lose it all ọ bụrụ na unu ga-eme m nwee lose all nwanne ihe anya na 2024 the year of onye ọwụna ga-eluzu ya all ọwụnụ chọọ m okwu wekọrọcha m anyị pass were build cha ihe unu builduru unu asịzi emegharị n'ahụ from the beginning of this time jekwenu jụọ ese na ọgụ nwawe onye nke ahụ na-atọ ọnụ ndị mmadụ te anụmanụ jekwe jụọ ese mara na oge nwawe onye ahụ na-atọ ọnụ ndị ọzọ te anụmanụ because all those group of people unu na-control onye na-control those group ka nna agwa okwu a all this group and the massive na-control ịtọ ọnụcha gobeta anụmanụ ma ndị a narị egbu sef nke a chọrọ igbu eke nnama onweghị tose mana enwere onye nke ahụ donkere nka n'anya unu jere ka unu tọọnụ ote anụmanụ o jidezie onye ahụ tọọnụ ete anụmanụ ife ọsọkwara ya na-eme ajem na-ekwusighi ike
enwere onye nke ahụ ijere ka ịtọnụ ote anụmanụ onye ahụ jirezi ego tọnụ ọgụte anụmanụ a because ọ ihe o ji atụrụ mmadụ ka eji atụrụ onye ahụ ọgụ eji ọfọ ka nna anụ ifuru all this ndị costume content creators makeup artist nna ụnụ gbatara onwe ụnụ anya mana ụnụ ama ha na nwa nkịrịnka mmadụ ya na-agala onwe ya pụrụ ịkwatụ isi ụnụ niile because ụnụ chọrọ ya okwu onweghị ibe na-ekwu ekwu n'enu uwe aba eji awa agwa ma owute m ọwasị ekwuchi na ya in the past and ogbu ha anyị kama o mere ka anyị mara ihe ụjọ atụga ha anyị ọwa anyị ụmụ aba nwanne ime mgbopụtara gị my boys mgbopụtara gị my men mgbopụtara gị ebe m gbara boy ebe m tara abụbụ ụwa ebe m gbara ọkada ebe m gbara kọndọktọ ebe m gbara nna ị ga-agba ọsọ n'obodo ahụ I tell you onye achọrọ m okwu ka nnọ oche okwu achọkwara m okwu maka enwere ike spend the rest of your life defend all those things mgbe ndị content creator niile a bịara ka ụnụ nwaji ya wuti traditional ukedi ka ọ dịka mụ na ụnụ ọwụ ofe ihe I say no ife ọsọ ụnụ na-agbagharị ka mkpụrụ amụ traditional ukedi is traditional ukedi ụnụ damejiri millions ụnụ damejiri m a lot of things mana ebe onụrụ m here because ana m eme ihe ka ofu onye mana ụnụ nọ na group na-agbagharị na-eme mmanụ content creator na-eme ma Nollywood na-eme ihe niile setkwuo m up chọkwuo egbu m egbu sef Jpac ada nwaanyị dị 23 years to ọ na-eje 24 ekwure na mkpai na ọwụrụ na nwụọ na-enweghị ebe njegharị nka na-eti ịmaghị anything about spirituality ịmaghị anything about any spirituality amụtago m nwa nwaanyị kara aka kwanụ obere oge ọnụ dị na m nwara nka na-eti ebe ahụ na ana m eche ka m maragide ebe o ji aba sara na ya na-akọtu ịnụọra nwaanyị ọwụra nụrụgo ebere m emere nwaanyị ahụ kwara afọ gị iji ebugoro ụzọ jee na fitness studio azụchasịa gị zọpịasịa gị afọ nne m ụrụ nke akwụ ka pịa ya ọnụ nne m ụrụ awụọ zọpịa ya afọ Jpac awụọ gị na ịwụ awụọ o meghị ibe eji ga-eme awụwo onye umengwụ mgbe ibe eji eje nkute mmiri ka o ji arahụ ụra mgbe ibe eji agba ọsọ ibe ka awọ ji eteta ụra ụtụtụ inechala anya onweghị ibe ị chọrọ ime n'enu ụwa a agwa gị na na ndị mmadụ ya ịzọba ya na content creator na ọlụgo na business gị ka ọ na ị na-epromote Igbo business ịfọgụ nwa promoter ị na-epromote Igbo business jos amụrụgo nnọọ n'ụwa na amụrụgo n'ụwa ibidokwa ị na-epromote Igbo business ka dị elezi mụ na ịnọgete na na-aga na ndị gị na people na-drag ihe na-awụghị ọrụ isi were ka na ọwụrụ ọrụ gị emere without ị na-epromote Igbo business ịpụghị nwa ipromoturu bishọp ọzọ ugboro mgbe ọ ka na-eji ụkwụ na-aga ipromoturu bishọp ọzọ ugboro mgbe o ji ụkwụ na-aga mgbe ọ ka na-anya motosaịkụlụ o nwezie ego promotion go mere bishọp ọzọ ugboro o ji were nwee ego niile o nwere nwoke ndị gụnwa promoturu Ebuka Obi mgbe ọ ka na-eme biznes gụnwa promoturu Ebuka Obi mgbe ọ ka na-mgbe onweghị ibe ọwụ gụnwawu chukwu ndị Igbo ndị ọgaranya Igbo onweghị ndị ọgaranya Igbo niile enweghị ego before ontiri gụnwawu Jpac bido promote bebe onye promote chara onye ahụ enwe ego ma eziokwu nwaja
eziokwu bụ ndụ nwaji agụ nwa promotere na Ghana ọwụrụ mgbe ijebeghị Ghana je promote eziokwu Chineke nwaji ka eziokwu bụ ndụ nwaji onwebeghị onye ahụ enweghị sheshe ọ ntere gị je Ghana promote cha ya obido nwee ego oge mata ya asị igunwa promote cha mata ya asị Ezeaku na Akụbeze Estate ego niile o letere na Akụbeze Estate ka o ji were lụbazie ife niile ọ na-alụ nwanne this guys na-promote enwechago nnukwute ego wurucha ife niile bawo even self ijele be ha loss ka ha gbara because ọ bụrụ na o nwere 20 billion onye go 200,000 o nwezighị 20 billion ego ahụ short so iwu short enweghị ife ịwụ ọsịsọ ị na-promote ndị Igbo business ebe jee na ori na ahụ na nkwọ na-eke ụkpọ iru ebe a ka iji abụ ndị ije promote ndị chọrọ promotion ọwụhụ ndụ jeche ndụlugolo n'isi mmiri iruzi ebe ahụ na-ayọha nni si na-promote ha ịbụrụ nne strategy o ji eje ayọ ndị ayịyọ and omego nọọsụ na ahịa ahụ wụzi biznes ya na ọ na-epromote Igbo biznes ndị onye ibi ndị Igbo na-adị na mma ibe ahụ kii ọ kọrọ ndị mmadụ ka o were defend free nni olili n'ọba ọ na-epromote Igbo biznes o jekena ka o promote ya akwa ọ gbakọtara azụ narie na wara na nke Ebuka Obi meve a geti conscience egbu kama o jidego Jpac pụọ ya ka o ji bịa bee akwa obere na social media na-azụ ma hafụkwa ya aka na ike ịgbasa ga-adọ ya ngwa dikiri ya na m ewingo ya jos ọ bụrụ na ike ịgbasa ga-adọ ya na ọ chọrọ ka nha ya aka ya dee na ọmụnwa king of saga ya dee ya na king of saga na okpere go na awume king of saga ọ bụrụ na o kwere na ọmụnwa okenge na-ewin gom ya enwere m ike lost niile mgbera ma ego wayo niile ba gwuru m these people ndu ohi gaba ohi niile emasị gị insecurity dị na east na ọ na-ajịpụ ha ebe ọla ha ọha nwa ka ọ zụrụ insecurity ahụ because ọ ego insecurity ahụ ego anakọtara ndị mmadụ na insecurity ahụ ka ejiri seti data ibe aba na-eri ebe ahụ so insecurity wụ ụnụ nwa ka ọ zụrụ insecurity wụ strategy ka unu ji eri ndị Igbo abịa gwabara insecurity dubebe ịgwa ndị Igbo niile facha ebebe ịbụ na insecurity ya adọghị insecurity wụ ibe unu ji eri ndị bụ n'ọrụ onye ndụ na-akọ ọzọ insecurity gịnị ka those people na-agbakọ ebe ahụ this group of gịnị ka ba na-alụ were enweta ego let us invest n'inweta insecurity inweta na security ka ịbụ na ọgụ nwawe onye eji ejide ndụ 419 ji kamera na-akpagharị jee nene vidio nkwụ nwaanyị traditional nwoke dị ka efu ego efere ya ebe ahụ ego alụrụ bifo ego ahụ abaluo ime ụlọ fe egbokọrọkwa na ego fe n'ụzọ ndị content creator ndị costume ndị makeup artist kwebụrụ ụnụ ndị arụ na east onye uhi ka ụnụ onweghị ibe ụnụ ọsịsọ ụnụ wụ ndị oshi ibe niile a na-eme ụnụ ọ ga-aka ụnụ aka n'ahụ eji mbe a nwayọọ na-akpachasị ụmụ nwaanyị be anyị nọ saịdị bụ ụnụ na-akpachasị ka ha nwee ike ịnaghachikwa n'ụlọ zozugbo ọkụkọ nke ọwụna kwetere na ebido mepele nye ebe a na-azụ ọkọ nke ọwụna mepere emepele nye ebe a na-azụ ọkọ 419 ka ụnụ na-eme ego niile ahụ ụnụ na-eri na Naịjirịa enweghị history ka azụ come back home ọsịsọ you don't old nwanne eme anọta na nka ọwụhụ kịta
ama m mgbe m ji eruo nọta ugbu a my body my system ka na challenge m system obodo a mgbe ọ gazi ha ekwe maka oyi ana-ama na anwụ so come back wụ ndị eriri dịka ụnụ nwa because unu esetichago m ọ mechaa m everything onweghị nke na work so ebe unu dobeziri ya come back ebe a ka unu dobe last battle unu come back why not unu ịchọrọ ya jebe move why not unu move forward unu a na-eme come back everything come back one day when unu one day unu ga-anụkwa n'ọgụ ahụ come back come back home come back Jpac ọzọ nchọkwara ịgwa gị ụdatana esoghị m na ndị a na-enye chi ha nni esoghị m na onye ọwụ na ịpụrụ ọsọgụ na ọ na-enye chi ihe nni esoghị m na ndị na-enye chi nni enyeghị m na orientation and integration amaghị m ibe bụ na a na-enye chi nni amaghị m ibe bụ na a na-enye chi nni so omenala ndị ahụ na-eme dị iche na omenala m and for long time ka unu na-achọ ka unu tikọ ya na one basket and ana m spend more my time na differentiate ihe a ifuru ndị a na-enye chi ha nni anaghị m enye chi m nni esoghị m na ndị na-enye chi nni ya wuru na chi gị uchi ya nwere chi na-enweghị aka na ọkpa a na-enye nni enweghị m ọdịchi ahụ so ọ bụghị ụnụ bụ na-eje seticha seticha ife na-egbu mmadụ seticha ebe a na-egbu ala ọbara eso m na nje emebe ogbu ala ọbara ma wee tag ya m na ogbu ala ọbara omenala na ọdịnala awụghị m ogbu ala ọbara andị anaghị m enye chi nni ọkụ ịbụrụ ndị a iche ma red gara na nke akwa ngwere ma ndị ahụ ịbụrụ m ka nna ịbụrụ ifotogo nke nna apared na ọdị ihe ahụ ọ bụ onye ọwụna ji achọ m ka egbuo because ụnụ alaike ha eziokwu ibe ụnụ laikere ewu nke eji aka mee so anaghị m efe ihe ejiri aka were mee ihe ọwụna eji aka mee aka mere adangodi ya onye kachi jombo ọgbaka mere gị Bernard anọzie ọgbaka mere gị Jpac ha wụndụ bịara ka ha mebie anụ Igbo mana ọ na-ewute m too much na my people na-alacha shuga a na-enye ha and shuga ahụ na-abafa na ha mana mụ nwa traditional nwoke dị ekwochirigo hie onweghị mmụọ ọwụ na onweghị ebe ọwụrụ asị eme akọba ndụ ọba were ọfọ dụwa aba isi ọsịsọ ọ m ka a na-agba traditional nwoke dị nwa udude nka kingdom anaghị m efe ibe apịrị apị anaghị m efe ibe alụrụ alụ anaghị m efe ibe aka mere ọwụ na ndị ichie bụ ụrụ na-aka merebe ị mara na ndị na mmụ ihe na-efe n'aka mere ya so anaghị m efe ihe aka mere eziokwu sọsọ maka mere gị Jpac wo onye na-akwatu onye ọhụrụ na-achọrọ ịkwatu ka ji akwatu ya mana ọ bịara na nke traditional nwoke dị ọka ya aka na jere na ibe niile na-asọpọtụ Jpac ihe ahụ fake names Jpac nwere too much followers mana too much followers ya ahụ fake names ije ha agụta nwa ezigbo mmadụ ọnụ dị ya and most of followers Jpac wu Jpac na onwe ya gwa na-efolo onwe ya onye ahụ nwere ibe ọ na-alụ ibe ọ na-idere just one room ọ nọrọ dị ovufutashia ya ihe ovu na-aba ọgbakọghị ya ọ sainụọ in here sainụọ out sainụọ in here sainụọ out sainụọ in here sainụọ out
Jpac enweghị ife ọ na-alụ Metusela di Metusedeke Chineke we will continue we must continue Omakamele go nyisi n'orie na ahụ na nkwọ na-eke Jpac wipe ndụ chakakpọm so lụrụ ka e were kwatuo a n'Igbo mana kịta nọ ọfụgo na iwo jede na edi video mere n'ụtụtụ a ifu na obere akwa ebe ahụ ifu na anya akwụbedo benzi akwụ because anyị nwado njikere anyị do njikere enwe n'ife m bịara ime mgbe ha na-ala mgbe ha setere m up mee m nke a nsogbu nwaanyị egekwere ndị a ntị n'ofe ife ji eme anyị da na igele ndị a ntị gị isobe ha ọ na-ekwu with me to the end so nwaanyị akwụghị with me and I stand alone ma mee ife niile awụghị m ka eji eji nwaanyị nweta ọ dị ego ọsụkwara ụnụ vi nwaanyị ahụ it doesn't concern me ọsọgodo nda lụzuo ife niile nwere na Nigeria mana ya wụrụ na nna enweta m 20 euro nriri in a day na Germany m ga-adụ very much happy till the last day ụwa ga-end ma mbọsị m ga-anwụ ma anabakwa ebe ahụ nsi bịa ruo agwa m badata na omere machi ekwe ha onye ụta ata na eduire n'ụwa ka nje n'ụwa ọgụ ma ka nje mebi isiela ndị mmadụ ibe enyere anyị ọfọ anyị ji eji bihie owe onye aga so why nji were gaa na my lane ndị content creators na ndị costume na ndị makeup artist na ndị Nollywood na ndị dibia yahoo ejegidego m ka m na ihe mere dete nji were me ndị dibia yahoo feel that na ọwụ na m bịa lụọ my own shrine na a lot of people ga-abịa be m na nna agwa bụ eziokwu so ndị niile dibia niile ahụ were gbaa mgba niile egbe ka nna mara na ọgwụ niile aba na-agwụ na onweghị nke na-alụ ọrụ nọ eje convince mmadụ esendie mmadụ n'ibe niile aba na-ekwu n'ọnụ nọ mmadụ na-aga eme na ọhụụ ha ji aka eme because mụ nwa traditional nwoke digwiri I watch every down thing nwere foto mmụọ nọ be nna m si alụ ọrụ were foto ife wa ha na-eme si alụ ọrụ so I made a lot of things since 2021 ma ndụ gbanwere with fake names ọ Jpac na ndị otobe ife ahụ ndị akwụrụ ụgwọ mana kịta ego ha anaghị abịazi like that ọ bụrụ na akụ Zion je na-atọ ka ọ na-agbafu ego lọba were na-efe before ofe ego ọ gbapụ ya lọba bịa ka fee ego a na-amịpụta na rapa fe ka a nazi amịpụtazi na rọba ọ na-amụ ha data na Awụsa abata gị ọka enwere ibe a na-akpọ ebi ogwu na-agba one ọ na-agba kpem mgbe ike ka dị ya mana mgbe ike gwụwara ebi ogwu nna ọ na-azị agbapụtazi ka rọba akụ Zion ọ nazi ihe agbazi one ọ nazi agbazi ka rọba ọ mgbe a ga-eji echụwa ebi ogwu gbuo ya the king of game hey both of you need boxing match o ji abịa gwunu Germany eje otu igo visa nke ize refuse we ya na akwa jewara Saudi Arabia so nwa akpata Jpac aka to God who made me and you ewere m aka nji evu paket na DHL hụkọnọ ya ona were duwasịa ya ahụ ya ahụ ịfụrụ ife na-enu na ovu ka ọkpụkpụ ntie tim na ahụ ya ahụ ọ dịghị nshịga afọ ya n'ike to God who made me and you pamere m ọtụtụ ife amaghị m na anya ndị mmadụ ọfụkwara ya ndị onwe ha onye na-ekwe ajụ ajụjụ kedu ibe mere traditional nwoke dị jụụ na nwaanyị nwunye na under 1 month onwe ha onye na-ekwe ekwuru onwe ha onye kwere ekwu ya ndị niile a na-afụ ụzọ onwe ha onye kwere eje investigation ka eje chepụtagasịara m ndị dị behind Gozie Okeke aka ya dị ya 100% so osu chọpụtazie ndị otu Gozie Okeke kwanyefere ya na nke akwa ọkụkọ all these people na-akwụ Jpac ụgwọ ha na-eje na-eme all those things even melody zuwus ha
all of them ha ma ife niile ha contribute in one way or the other, and they akwụrụ fa nnukwute ụgwọ. Nas gịnị onwere ndị nnọchiere ụzọ, onwere onye ntabiri omeji. Adum 45 years anụbeghị nwaanyị, and ha were na-agwa m okwu because ọ ha nwa mere the thing. Nna ha BPA emebeghị m kemgbe nji wụrụ mmadụ, and onweghị ike ime m. Sọsọ ihe o mere m wụ na o jidere m isi, chaa m isi one side, chaha m isi one side. Mana ebe ndọdọ here, we manage. Jide m isi, chaa m isi ya ewere ha na-agwa m okwu. Ihe a mere nwa na-enweghị ibe o mere ha. To God who made me and you. Ọ wụrụ that n'enu na-abịa ha gbara m ọgụ. Ị mara na onweghị mmụọ anyị na-efe. Ị mara na onweghị aka anyị kwụbara ọtọ. 2021 nụrụ nwaanyị. Gịnị ka ndụ dibịa yahoo kọrọ bịa be nna m? Gịnị ka ama na ndị otu a niile nọ na Nigeria na ba na ha practice live and let live? Ọ ndị onye je fọm otu ibe o jezi na-eme wụ ọpụdozie ka onye nke ọnọsọ nsọ ya. Ọdụzie ka onye ọnọsọ nsọ ya nna ka anyị jerie dị onye, ka anyị jerie onye a, ka anyị je chọọ onye a okwu, and anyị ga-ekpegbu ya because ha nwa jikwa ego, ha mere everything. So onye ọwụna ka ha ga-eme ibe na free. Ha mere m ihe erejistego m na ndụ nụrụ nwaanyị nwunye ya nara ana. A na-ekwu ọ na-aṅụ Igbo, ọṅụcha Igbo na-akọhịrị. Nsogbu adịghị. Ndị ọ na-akpọ mkpụrụ mmiri, no problem. Amaghị na mkpụrụ mmiri wee na-ele mkpụrụ mmiri na Germany. O doro m anya na season nọwara na Germany. Na anọ m ebe a mkpụrụ mmiri wafụta. And afụtụbe m mkpụrụ mmiri anya. Kena tọkọlesi of imetụ ya aka. Tọkọlesi of ịṅụ ya aṅụ. Mana ọ ibe niile eboro m. Jpac na-ekwu na obedo ịgbasaga na o ji ebo m ma nke m mere ma nke m emeghe. Onwunye ọwụna mana Jpac anaghị ekwu eziokwu. Ọmụnwa mere ndị nze na ọzọ pa atụwa asị. O mere ndị igwe pa atụwa asị. O mere ndị pastọ pa atụwa asị. Because ya wụrụ na ijere iso n'ibe mere traditional nwoke dị ma ọ na iso na ndị jere n'ụsa traditional nwoke dị ọgụ. Iduzighị hori. Ọ wụrụ na iji ọfọ, ijizighị ọfọ. Ọ wụrụ na ị na-eje ụka, iwuzighị ezigbo onye ụka. Because nwa ahụ na-anọrọ onwe ya. Ana m anọrọ onwe m na-arụrụ onwe m ọrụ. Akọba na-ele ọgwụ ejidekwe mmadụ tụọ onye ahụ nga ije ha afụ m di ya. Ọ na-eme nke a, ige ha afụ m di ya. Mana ọmụnwa mere the people ha wụrụ ndị okwu asị, ndị nze na ọzọ a na-atụ asị, ndị igwe atụba asị. Kedu ibe m mere emenwu? Before me eme ibe ihe agara school n'obodo a, so before me ekwu okwu, ama ndata na my fundamental right na ibe na dị na practice of democracy. So okwu owu na ịkpara m, okwu owu na nwere m ike luzuo na ụmụnna, ma ọ luzuo na village, ma ọ luzuo n'obodo. Mana okwu aja Abuja me winu. Okwu afọ na gọọmenti me winu because ebin na civilized country and agara school ọwụhụ jos na ndụ uneducated before kwube. Agara m akụzi tụrụ m one or two things otu esi ebi n'obodo. Mmụta dịte nọrọ under the law were na-ekwu. It is my fundamental right of freedom of worship. So kezi ka ndị mmadụ ga-esi anụ some of God for my belief. Kwekọrọ m kwele m ọnya. Even to the extent na ha chọrọ iwo for my life. Even in Holland, even at the Igbo they legalize. Even in many places, even all they legalize. Even in Europe here, onye na-ekwuzi about it. Both children, if on a street here, because will aka unu ji mebe ihe eje m nga n'obodo a. Ịpụ on a street iji afọ ụmụazị na-erubeghị 15 years ka ba na-ese ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị.
so if I call ha to ha says ne pa bolo go police be ebe ha jụọ gị iwu police. Then why you just take law into your hand? Why not able police? Some police no nwere ụmụazị na-ese Igbo n'akụkụ here. And go about the police, you don't free. Because ụmụazị ahụ enwe ha na papa ha oji ego. Enwe ha onye ha. So we all na ikwuru ka ifuru ka ije eti ọnụ. Mana emego m ya because of na ụmụ onye be nwoke dị. Now onye ọwụna na-agbagharị atakara dị ngwo ma anụ ọbịa dịka Jpac ka ha ji akpọpụta. Ọbịa na tanishi ma ya ọrịa mside ya ọrịa mside ya ọrị go inside ya ọrị go inside ya. Jpac achọrọ m ka e gbaa saga ka m gwa gị na igwe bụ na igwe ndị ụkpọ ojehe m ọkara. Akwụkwana na mmadụ emeghe ọkwana mmadụ ekwe emeghe mmadụ ekwuhu na-ekwe onye ọwụ. Nobody will know the person. Ọwụ na mụnwa traditional nwoke dị gas stand here for Igbo culture and the tradition. Mgbe obodo dị hot. Mgbe ọ na-awụ onye ọwụ na bufutara ibe ọwụ na-awụ ibe ndị omenala. Ndị ụka isi from Catholic, Anglican, Pentecostal, everywhere. Kwala onye ahụ kwatuwe n'ana. Ya wụ na ba kwatuhu that time. This time around to God ike adobago n'ọkpọ m. Omeho eji akwatunwu m. Ndudu iligo. Ị na-asụ m na ije enye m 1 million. 1 million ọ bribe. I need the money. I don't need the money. And then agaghị m na-anọta na Nigeria. Nigeria wụ sọ nsọ ebe a na-eje eje. Ijepu epu ebe ị ga na-ala ebe ọwụ na ịla ikere ka ije na-eje. Nchọ akwụsị m ịnọta Nigeria. Ọwụhụ iwu na nga na-anọta na Nigeria. Na nọ na here na-alụ ọrụ na-eme ihe a. I love it because enweghị ndị opportunity na Nigeria elu ya. Ka unu nwere dị ihe eche na Nigeria. Ọwụ na unu nwere a na-ewu unu n'ọrụ dị ya. Gaa chọna ihe mebe ka m ije na-eme content creator na-achọ okwu na-emebi isi ndị mmadụ ihe. Na ọma na mkpirisi unu ịlụrụ. Unu agwụ nlụrụ be nna m. Alụbeghị m unu ebe m ga-ebi because ebighị na Nigeria. Ebi na Germany. Ife lụrụ unu mmụọ ka m lụrụ unu agwụ. Onye nọ na Germany enidi ha elu unu because enwere m unu here. Enwere m unu ebe a. So enidi m unu ọzọ. Kedu ebe m bi? 12 months, 11 months ebe ka m na-anọ. Ọ bụrụ na m nọ complete 1 year enweghị ebe m jere. Kedu ebe m nọ? Ọ ebe ahụ dị important. Ọ bụrụ unu alụọla mmụọ. Ọ ya nwewe ife nwoke jide ebube. Ya nwewe mgbọrọgwụ traditional nwoke na mmadụ gbegharị mgbọrọgwụ. Ebe ọwụ na ijele ọ na-reflect somewhere. Ị mara esuzie na o nwere gbazie m aka ka ịfụ na mmụọ na-eme na m esoghị na anaghị m enye chi nni. Anaghị m enye chi m nni, chi m na-enye m nni, anaghị m eprovide chi m anything. Ya nwa na-eprovide m ife niile ọsịsọ. Ọ Chukwu na-eme, ọ mmụọ na-eme, ọ udo na-eme, ọ wana na-eme. Unu aghọtego unu ji achọ ka unu tọnụ omenala na ọdịnala anyị ka ọ dụkọ ibe ya na mpịtọkọ. Mmadụ sụga ọ na-enye chi ya nni. Gwa onye ahụ na o kwuwara ọnụ. Anụ niile ahụ o gbucha ya onye na-ata ya. Igburu anụ na-aba mmụọ. Igbucha ya ndị mmadụ taa ya. Esụmụ na ị na-enye chi gị nni. Nna unu dụ alụlụ a na kwugharịa na okwu ahụ. Ọ mmụọ ahụ na-eprovidere unu ibe ahụ. Without mmụọ ahụ. Ome ha anụ a na-eweta ebe ahụ egbu. So ijere na mmụọ gbuo anụ taa. Esụmụ inyere chi gị nni. Mmụọ ahụ ijere gbuo anụ na ya wụ nnukwute ọgaranya ka ọwụ. Ya nwe ibe ahụ part of ibe ọ na-eprovide. Ọ na-eprovide a lot of things. Mana ọ nke anya gololo. Ukwu isi niile ahụ. Nnụnụ niile na-abịa di ya nke na-abịa. Afọ enwe ha n'azụ. Communication niile nọ di ya. Sọnsọ ihe ụnụ mụtara wa a na-egbu anụ a na-enye chi nni. Enweghị chi ya na-enye nni. Even enwugodo mmụọ ahụ nọ di ya. Agụwara ha agụgbu ya.
Godu many people who chagoro no more no dear. You don't know the great work of the more. On a son and chicken and chicken. Ihe okwu ọnụ wibe and nwete nni onye dibia ma weze mmụọ na-ekwu na ọ na-enye chi ya nni. Nwanne evukọrọ m ibe ahụ pịa ibe ahụ ị na-enye nni ko jishie ya ọkpa dị ya. Ụmụazị ka a na-enye nni. Because we amaghị ji eji akabari nni. Chukwu bụ mmụọ ọkasị akasị. Onye jiri aka ya duru n'onwe na-enweghị mbido ka ọ na-enwe njide wuruzi onye okike osebụrụ ụwa nke ife niile. Ya ka ị na-eje enye nni. Mmụọ bụ ife dị adịdị ndụ nke na-enweghị ahụ nke na-anaghị afụ anya ma ọ wụ n'onu ya ma ọ metụ ya aka. Isumi ị na-eje enye chi gị nni. Come back to Nigeria first. Kazu obere nwa Jesus, come back to Nigeria. Nwanne, ọkwa na unu ga-ebe akwa o. Unu chọrọ ka nke ọsụọ damages. Unu chọrọ ka nke ọsụọ ọgbụ aghara. Mbata Nigeria ahụ. Gwakwanụ m ebe unu nọ. Ohu unu bi unu ewere fake names pụta here. Gwanụ m onye unu. Ka ọ hapụ ime m ka o mere m na odu ha eje. Nnọta odumeje gbuo ọsọ. Ọ na-akpagharị na east. Vute mmana na-akpagharị na-eme ihe a. Mụnwa batazie na east ahụ odumeje gbuo ọsọ afụghị ya anywhere again. Ị na-eme ibe ị na-agwa m onye ewu. Wutie ejizina fekine ma apụta asị m come back to Nigeria. N'oge njije anọta na Nigeria ahụ eruwego mana achọrọ m ịmụ onye ụnụ so that mbata ma akpọ na afanụ. Onye bi owere fake name pụta sị ko nọta Nigeria. Achọrọ m ịmụ onye na-enye m tretin nọta Nigeria. Ka m gwa ụnụ date na ọwụrụ na m ga-emenwu ya n'obodo Nigeria epeke. Achọghị m iyuzu ma ndị ibe a na-agba ya geto power ka ọ veto power. Achọghị m iyuzu ma ife ma iwere hụọ ụnụ ka onugwu. Dịka jara eze onye ibe eze dị ana ikolo Ikechukwu chukso efu oke ahụ ụnụ bara m ọta ka agụ na-ezu ọhịa chi gbara tempụrụ ọmaka mebere ụnụ Jpac pa ọmara ndụdụ iri enu fada m ejiere m a lot of things faja akwụ m nnukwute ụgwọ ọ bụrụ na emeghe iwe a anyị chuzu saga ka anyị gbaba ya na saga ka anyị nụba ya n'ọgụ ndị ọgụ ahụ ka anyị ji anụ ya Jpac onye agbakwa n'ọsọ Nicholas Nwaọgụ nna anyị ma abaga shot ka m were jewara ọgụ shot awụzikwu m nwa ọgụ ka anyị nụba ọgụ in fact Chineke ejeghara Kultur ndị mmadụ ka ata n'ishe image of traditional nwoke 2023 agago ndị niile beri nzọcha na ba rigorogo nna ụnọ ọrigote nwuru Ebuka Obi agbaghị nkịta iwere ego atụkọtara gị n'onyinye suppose ndị agboro ka akwara traditional even James Brown and the Destiny Etiko ejeha akwatunwu m ka m gwazikwu ogo ya jee kpọọ James Brown ya kpọta ndị otu ya niile wee je ha akwatunwu m ibe nna anụwa ọgụ eji ọfọ ibe nna anụwa ọgụ eji ọfọ achọghị ngo okwu kedu ebe anụ ọhịa ha na-akpọ ngwere gbuola nọ ọ gbajere Turkey hụzighị ya onye ọwụna bidoro ọgụ traditional ukedi ya bịakwa nnụchafụ dị ọgụ onye agba nụketekwana gba ọsọ onye anụketekwana agba ọsọ Jpac ị ga-anụ ọgụ ị na-eje na nke ndụ philanthropist ọ na ka na nke ndụ philanthropa gaa ị na-eje na nkefe mgbe ị na-agba nsaga mgbe ekpufuru m okpu n'isi na-ese David iji make him too much money ga na amụ ndị America unu ji make ego kọsụ ọrụ nwa agadi nwaanyị nọ na village ọrịa kịta ịchọrọ ichegharị ịchọrọ ịgba ọsọ na saga nna omeghe ebe ị na-agba ama na iwu onye okwu asị
and they carry on with the okwu asịga ahụ ka anyị bụ ebe okwu asịga ahụ ji eri digital. Queen Vivi nke ị na-eme ị na-etumusa ka iwu onye Zion ndị Zion anaghị etumusa kparịa m ọsịsọ kparịa m eziokwu bụ ndụ eziokwu sọnsọ eziokwu bụ ndụ eziokwu bụ ndụ eziokwu sọnsọ nna anyị ụmụaka mewere ụnụ. Queen Vivi wu onye Zion na onwe anyị ekwuru ọbịa be anyị achọrọ ka e were ya kpọfụta m nna ịgbagodoro m ọtọ mgbe m ji emewu mmechi omenala nwoke na nwaanyị ma ghara gị tikafụkwa ije ha akpọbanwu Zion. Jpac jee kpọọ ndị otugo mgbe ndị a na-asị gị enubeghị nwaanyị 70 years old nwaanyị enubeghị nwaanyị ama m ibe ụrụ ebe unu mere m ibe unu mara unu si were mme ife niile ahụ unu agwa m na traditional nwoke dị unu ka unu ga-confess ma agbaghara unu mụ na unu eme peace mana ọnwụghị ịnọkịta gbaa ọsọsọ na ọ gaghị ebi like that. Ugbu a ka dị ọgọ tọwara ụtọ sef anụrụ m nwaanyị na 2021 unu ndị otu unu niile unu bara otu ahụ ka m chọrọ ijide kụrụ isi unu ka mkpọ unu niile nọ n'otu ahụ. This 2024 wuye unu ọ gaghị elu from June ụmụnne unu jere ibe yahoo ebido na ebe ahụ ego ahụ si abata ọgbachi isi unu ga-enwe nnukwu unu yes mana agụ ji achọpụta unu from nnukwu unu ahụ. Nnukwu unu ahụ ga na-emebi na-adọkara na-ada n'ala unu agaghị afọ ego unu ji maintain ya. Agụ ji agụ unu to the extent na unu ji emecha taba anụ mmadụ ife niile awụ ibe unu metere onwe na ndị ọ ga-eme unu ọ bụrụ na o mehie mara na onweghị mmụọ anyị na-efe mara na onweghị ibe mmụọ ka anyị na-eme. Ọ ibe eji atụrụ mmadụ ka eji atụrụ onye ahụ. Jpac omeghe nwaanyị ga-anọnwụ with you wana wee na-akwasa asịrị ndị mmadụ ezinụlọ bụ iche na iji anụnye nwaanyị na oje ha elu Disemba iweta ka anyị bụzie nwaanyị ahụ ji anụgụ nwa Jpac ka anyị fụ nwaanyị ahụ ji anụgị nna ka ọzie Ebuka Obi ọ dịka ọ na-amaghị ibe 2024 a mmadụ ya akago nka mmadụ ya akatago ahụ onye dofu nna kwebụrụ unu oke ibụrụ okwulu ọra na ibe ahụ ndị otu unu because ego ahụ ka unu ji a confuse a lot of ụmụ nwaanyị be anyị ego ahụ ka unu ji eji na convince ụmụ family ọ na-akwasa asị family ndị mmadụ ego na-enweghị taproot ego na-enweghị history ego ezutere iwere ego ezute egwutere ndị be anyị na wayo ego a nakọtara ndị mmiri ndị o nwere oge saga ga-eruo efesie m onwe kwa ọgaranya ọwụ na ijere na nke ya efesie m ọgaranya ahụ agwara nnọọ ya nwe na sponsor nna ọ dị ka ọ na-amadịghị onye ọ na-emesa ibe Jpac ọ bụrụ na bishọp ọzọ bụrụ na sponsor go ka ịkwatuo traditional nwoke dị nna eje m eje bekuru ndị ọgaranya obodo a akwa ka ha fesi bishọp ọzọ bụrụ unu anyị nọ na enweghị o nwere oge ọ ga-eru agwa m echie m ndị philanthropist ndị ọgaranya echie ha warning so ha nwa na-enye gị ego iji abịa akparị traditional nwoke no ha nwa na sponsor the insecurities because ọ bụrụ na onye ọwụ na do busy na-arụ ọrụ o meghe onye insecurity ị ga-esi adụ mana long as na-enwere ndị na-ewere ego na-afund those things ọ ka adọlele so ị na-ekwu insecurities anyị ma ndị na-afund the insecurities mgbe oge lụrụ ha amụkwana
Ọkpụkpụ okenye na-eyi ka mmụ ekwu. Sometimes the silent of a traditional nwoke will speak more voice, more word, more actions than okwu o kwuru n'ọnụ. Emmanuel Tochukwu, Amobi Okeke, Ogbogo adịgo tight. Jpac je n'oche traditional nwoke na-eje ka anụ na-enweghị eze. Anaba asụ ndị ego ka nje tagbuo n'ọmụ ji anaghị enye ya ego na ego na ya na-eji onye ji ofelu onye ji ofelu onye ji ofelu. And if I do be home, if I married you will fail until they are after Jpac. Nge kwepụrụ ọgbọgụ je emecha adụ tight. Ka ihe na zibe ife na-eme na ebe ọ na-efere ego beje, ebe ọ na-efere ego beje. Mana before ọdụmfu ho na ha na-anọbụ a na-efebe ego efe. Mana kịta ebe ọ na-eji ha ala ego ba agbaje. Akwa ọkọ ji ha ego agbagadi ya. Ebuka Obi eshi oyi ego agbagada nke Ebuka Obi. Akọzayon ji the flag na osogo ya da ka uwe ezu oke ya ji the flag as long as ya na-efe ego osogo ya wule ego agbara tai sogo ya wule ego agbara loba bandi na dokafu di doba bandi osogo dokafu ofu mpa fe di ego but you have issue with everyone. Nne mbaraga aka na edokwa na ụtọ mbaraga aka na igbara date na ibiara rice na esicha rice esicha rice kue nevere make be stew ma ofe akwụ na ọ naghị adị ụtọ. So ị mara na ewu ofe akwụ a na-achọ na rice ma ọ bụ na ewu stew a na-achọ mbara gị aka ha rice ma adịbụ ụtọ. Mbata gị aka na-akwenu vivi rice na-ekuli n'efere kịta ada na-ekubeghị stew ma ọ bụ ofe akwụ obido tọwa ụtọ na maka na onye ji nri na-achọ ofe. Onye ji ofe anaghị achọ nri na onye ji nri na-achọ ofe adị awụ m nnukwu nri so ana m achọ ofe a ga-eji nno ya wụ ife mbaraga mbaraga kada nni m enwe ofe mbataga aka na nni m ga-enwe ofe ma ọ ofe adọ na nni m ibe Chineke nyere onye ọwụna na village bedocha iche ka fa were na-enyere na-esuru nri n'ofe na-eri. Onye zi one nsi je weta nke m Jpac na ndị otu ya ndị kọstum ndị alụrụ alụ abịa ebe ahụ fee ego egbutere ndị mmadụ na wayo. My father wunze and nze my father wunze my great grandfather. So omeghị onye nwere ike ime m ife na free like that. Nwa m ghara nna ya amarago ndị ichie niile nọ n'elu ụwa. Onye ọsọkwa na ya wụrụ makete ndị content creator onye Ugozie Okeke anụ ọhịa ndị otuve kedu ndị otuve wii ndị otuve ahụ o ji ejiwu nnụọ nwaanyị mee mecha omenala na ọdịnala nọ na ya ụna abịa tiri m aka di ya mkwa ego one mgbara na lose mkwa ego one ọnụ mere m lose ụnụ pụtara social media come on eme all those things na ọkwa onye mkpụrụ Den Haag ụnụ na-akwụ ụgwọ na Abuja mụnwa na Den Haag ọkwa onye nchọrọ ịkpụrụ na my case na Den Haag ka m na-eche my case nakwa ha ekpe na Nigeria because ikpe a na-ekpe na Nigeria wụ nonsense ikpe mama ibe eji were ikpe Maazị Nnamdi Kanu weje na Nigeria na Abuja mụnwa na-achọ ibugharị ọnọdụ na Den Haag ebe ahụ ka ekwesịrị ị na-ekpe ikpe weje leta m na-eweje leta every week na Den Haag ka leta disturb that Den Haag International Criminal Court anaghị m ekpe ikpe nke nna Abuja because ọwụhụ sa Abuja wụ ma ihe ọ gwụna na ka ọha nnọọ na achọrọ m ịgale my bottle enwere ya na-akpọ fund
Mama ebe na-akpa fund. So achọrọ m ije cheji 25 cent. Achọrọ m ije chejite ibe dị ka ebe 80 to 70 euro. So ịbịa divide ya iwere 25 cent divide ya 80 euro or 70 euro. You mara how many pieces of butter m ga-achị n'aka, m ga-achị na waterproof were jewe na automat. So ọ ga-elu m ebe 1 hour or something like that. Free Jpac yoga. Ọ chọọ ịdụ free or do free na ọgwa ọyọ mbiko na agwa m na ife n'ife a mere na-emezighị. Ka ọ na-ama ha na a lot of damage emego. You don't have to say you are sorry for all the nonsense thing you have done. I don't wanna answer story, cause the damage already done. So much damage already done. Who can nah? Only the hear your because a lot of damage or a lot of damage have done. Everybody want a peace of mind, just to find out who they deal with mankind. But some Chineke, nah, a lot of damage also have done. These people are causing a lot of damage to mankind just to be bellyful. Manabama had the damages and are causing the life of poor masses, innocent ones. They don't care. If I'm a buo, because blow because pass Hagale in Malaysia, will go near Jpac Kahaneli. What about the innocent ones in the street? What about the poor masses? Those people who them intimidate and all this everywhere in the street and everywhere. Nobody cares for them. So I'm going to say mgbe nkrenka mmade, mgbe nnukwu mmade bịara na ụdị nkrenka mmade ka ọ ga take care of those people who mere abandon. Unu tọnụzie ka unu bara ya. Unu abanwuhu ya. Which year are you going to come back to Nigeria? You too like wahala to God who made me and you. Nah, anaghị m abịa Nigeria because I was him egbu anọgo n'ugo. Ugo anaghị abịazi Nigeria. Ị mara ebe ibe na-abịazi Nigeria wee egbe ya na nkwọ ya na udene. Mana ugo anaghị abịazi Nigeria due to ifugo na anaghị m abịazi Nigeria gwa m ịchọ vufta nga na Lagos. Abiam vuchelago from Benin Republic, Vunago Gambia. From my way now. And I thought I buy from Benin Republic. Nigeria though, for me, last time I'm in Nigeria, I went to get him. So I check I'm back was on when he encourageable. I read here in your market, choke in your leg, come on, I bet to go. But I have got a best peak ligo. Peak ligo bear. Vujangana Gambia. Ega won nukum mare. At least not an Ulonia Jello Vasi. Get a on your Vasi. HRN on Uno. Ebane, everything on Nigeria maybe go. Hennessy was ya colacco, Motena colacco. Heneke ma akolako, Indomie akolako, everything on the ribbon wa akolako. So just to help you, kill it to is what me once in your life before I get over. I been vlog na Benin Republic, that is a border. Vlog na seme border, a cross go oversea, oh mwa. So chile kenyela yo nyamara di iche. Nke enyere m ejishinyi ka eji agba West Africa, East Africa, from Cairo to Beirut, from Berlin to Frankfurt, Paris, Amsterdam, Chineke. Anyị
Raja Kalago. Ngoke Kalago. Raja Kalago. Ngoke Kalago. King Governor. Nkwacha. One ihe the problem we had do mmadụ mere m. And ọ na-ehe itibe ha dị na. Ndụ niile akabado n'ihe mere traditional nwoke dị na 2021. Ha ga-apụta ya traditional nwoke dị apology. Ọ bụrụ data na ike ka dị ha. Abụrụ ego ha bụ Jpac. Ha kwadoro Jpac dị saga. Na anụbeghị ọgụ anụ. Onwebeghị ibe mere ana m emekwe ka cause okwu agaghị end like that. Okwu abidoro individual to individual, but ọ gaghị end individual to individual. Ọ ga-end to government. So, onwekweghị ibe a na-esetụrụ n'ọnụ because ha caused a lot of damages. This guy is na-egbu mmadụ. This guy is na-egbu mmadụ. Ọ dị ha ka ha balance go, and ọ dị ha ka ego ahụ ọ ga-continue na-abịa like that. And onye ọwụna ka unu ga-anụsọ ọgụ like that n'afọ is Jpac among ọhụụ ha nwewo ndị otu ọnọhụ na dị otu ọnọhụ na dị costume ọnọhụ na dị content creators ọnọhụ na ndị bloggers ọnọhụ na ndị makeup artist. Otu niile ahụ onweghị nke o so n'ime. These people were the people gbara m mgba. These people were the people mere m ife. Ọ na-ama ha na anụrụ nwaanyị na 2021 nwunye m na ka ịma ha na o nwere ndị nọ behind ka ọjọọ ọ na-ama ha na enwere ndị behind it. And the people na-apụta na-ala m front and back na social media every day. Ebuka Obi ha aka dị ya ndị pastor na-ahasa ezinụlọ. So, ọgụ aja akakwa aka o. So Jpac, this is my time. Emego m na one video. Enidiri m saga. Enidiri him peace. O wana didn't end there by end there in peace. Imana na onwe okori ihe mwawu. Uno ha lụrụ n'uno dia. Ịma ọnụ m otu Nigeria si were do nke ikpeazụ a. N'inye mmadụ ego ka ọ lụọrọ go one room. Na onye ahụ ga-alụgoro 2 rooms. Ọ na-alụ 1 room be ọ na-alụrụ go 1 room. Ndị ọgụnwa ga-akwụ dị ụgwọ. Yes. Gụnwa ji akwụ dị ụgwọ. Ichekizie uno. Nwaanyị nnọrọ anụ kwesịrị iji aka ya na-alụ. Asị ya hafụ na ọ na nche elu ya ma eji aka m nọta na Nigeria bịalụwa ya. Ndị mmadụ ka nyegidere ego ha alụgide ma ha lụchaa ya otu ahụ ọ dị. So, unu kọsụrụ m a lot of damages. M nwekweghị ike withdraw just like that. So Jpac iwu ezigbote anụ ọhịa. Onweghị ibe a na-ekwu ndị mmadụ ekwubeghị n'isi m. So, onweghị anything ma ọsọ gụ kwakọ ya ma nnu ma ose ma ibe niile buru ya pụta. Eburu 2024 onye gbaa ọsọ nne ya. Onweghị any amount of money ị ga-enye m ga-eji forget the stress unu puturu m into under 3 years. Ukịta ndụ atọbago unu ụtọ. Onwedughị ndụ unu na anwedughị ndụ ji atọ unu ụtọ. Ndụ anaghị agwụ ike. So onweghị ndụ atọ n'ụlọ ụtọ na o nwere ndị na-azụ ogbu onye mgbe ndụ na-atọ ya ụtọ. Agba ogede Obi of Ọnịcha ogbu onye mgbe ndụ na-atọ ya ụtọ. So people na-aza ava dị iche iche. 2024 to God who made me and you. Ọ wụrụ dat na ọ ga-adụ izi. Ekweghị m na ọ ga-adụ izi. Mụnwa glory egwu. It's gonna be rough yet. Hear me. Look here, children. It's gonna be rough. Look here, children here.
It's gonna be tough, can't you feel it? Even in the street sometimes, can't you see it? Right before your very eyes. All day long, they comes to your ways. You can't get out, you can't give up. You fight and see. There's the things hold you back, hold you back. It gotta be rough yet. Help me. It's gonna easy. It's gonna be tough. It's going to be rough. It's gonna be tough. It's gonna be rough. That's when them say it's gonna be rough. Yeah. Oh God, the rough. Oh God, the tough. 2024. I'm going to do easy. Bobble Mare called that a phenomenon. Natural mystic. There's a natural mystic blowing through the air. There's a natural blowing through the air. Ofweze ngwanyi wetele mu. Ofweze ngwanyi jihe meramu ihe. It can be the first trumpet. And the other yede Chineke. And the way be the last. Odere Shalom, Oliver. With Gedanken and then Mama. This cat has took me alive. So, yes, so when you want to nature na 2023, now in my culture na 2020, if when you want to name na 2024, ke me culture na 2023, but as 2024 giche haria, unwe bi na eche hari, unwe bi na ejosi so, unwe bo na eje. Oga the tough and the rough. God bless that years ago for us. He said, on a bless, yo young one young 500 euro. When deal Jpac ever. Begidera me for way even there, Mahamo tells a one year she wanna save. Namu need the gunji a course in unum. No, well, 500 euro save the some will a girl. Therefore, Nena Luno dear, na go a girl. Ah, dear. Na, I would bring closes. So, Ojeha Duizi na 2024. Jpac about damage a lot of things. All this is na for Hane content creator costume and this and that. Why you need the damage a traditional mukedi? Marriage. Why you need get damage a traditional mukedi? Project yeah. Why you need get why you need maybe say traditional mukedi? So I want to peace na this 2024. Ono mana damage ni no cause or monga. Ona bom juomo kedo ta ga si solve the problem. Ono ga bom. Jpac aga has no ojihi my number. So the saga will continue. Mona and ko onye mkpụrụ mmiri. O unu dobele m otu ahụ. All the ten unu bolom. Ivu alo niile unu bolom. Awuru na unu boyo onye na ordinary person oje anwụ. Imu ugboro one ndagoro. Asoro andru mo onwe nwute ndị na-enweghị ike ikwe ka nda. Because ha fụrụ the how weak ndị na how help how otu nsi need ya ihe needri. So asoro andru mo onwe nwute ndị mama needs and they provide it at the mgbe needri ya. So ego m onu ife unu mebi isiele m unu che no ihe m ka unu mebiri ihe ndị obodo a. So onye ọwụna nakwa eme na ọwụ ọgaranya igbo ọgaranya ịnwa anwa pụta ịgakwa akọdị history ihe mere were kpata ego because ihe unu damage akwụkwa fake names ka eji je defend ya unu damage a lot of things.
mana eje ha agro ya ụnọ until enwete m onye ga-efe esi dikodo enwete m onye ga-efe esi ya aka nnakwa eche nwa Mbaise ka ọ gbaa m akwụkwọ ndụ Zion because all the same group na ha na-achọ na ha na-emere ha attempt a na-emere ha attempt a na-anwane Ndi Igbo be anyị my classmate nne ọmaka mewere gị nne m ochie ka ewu kwuru sef ọmaka mewere gị ha mego m ndị people mere m ife mee m ndị ka onye ara ọwụ na ngewere ibe people na-ekwu akara m ịlụta mkpa ọkụkọ na-aba alụrụ n'ụlọ mana kịta arụchago nya gbachie last month so this month m ga-efesi Jpac this year m ga-efesi ha ncha niile amụrụ m otu esi ede ihe ama writer adị nke a ndelede na-aka aga viral because ọwụ onye ọ na nwere time ige ma ihe na-ekwu so ihe ederede ka eji achị ụwa ebu m ụzọ gaa ebe anaghị aga build a lot of things there now achọrọ m ị na-ewere very easy m ga na drop 2 articles 3 articles every day ọ ihe ederede ka eji achị ụwa omeghe onye ga-anọchiri m ụzọ ibe ederede ka eji pụrụ nke a nderede ya ka eji pịawara Jpac azụ ife ekwuru ekwu ohe onye ọwara na-ege m because ana m akparị nwoke akparị ya nwaanyị ana m esi na nkwụ mmanya n'ụkwa na-evugharị onye ọwụ na across the whole world ha anaghị ụfọdụ anaghị like that one mana ekwukwa ha n'ife ederede nwanne ya ka eji achị ụwa ya ka eji akọntrol ụwa ịbụrụ nke a ndere maka ya ụlọ edochie o ji ewetara justice at the end of it nwanne anaghị m eje court ọsịsọ bụkwa anyị nwewu the court wụrụ the judge wụrụ the ihe niile ị na-eme go to court nke colonization mana ị naghị abịa na my own court ebe nje ewere everything hapụrụ mmụọ anyị nwewu the magistrate ọgụ eji ọfọ ka nna anụ ijezie court eji asịgo kedu ihe iji megide onye a to the extent na o bidoro na-agwa gị ihe ọ court ji agụziri gị the law kọọrọ gị the damages mụnwa ga-eme gị kpọrọ nje court anụ de go court onwetụgo eme na emere ibe mkpọrọ polisi n'ụwa before ọwụ na m akpọgoro gị polisi na ife ọsọkwara gị mee akpọgoro gị polisi before in my life ọdụhụ anaghị m akpọrọ gị polisi ọwụ na onwego onye ji asị na mee na o mego ibe nje na polisi mee ka statement bịa kpọrọ ya polisi ya kwuo ị gaghị eti my name that area ngwa gị ibe gaa mee investigation o mee nwaanyị isi obeje asị na mee eyifugo ya akwa before ya kwuo 1 million ngwa nwere some certain things m ga-awụ mbe ma na-ekwu with proud and ihe because I work for that. I promise God I don't want to do that. Ohe bo na gija akpọ afa traditional oge dị ọrụ oive mere ne njiri merie manda akpakara dị ngwom godzi oke kebe manda akpakara dị ngwom akwa ngwelebe nda akpakara dị ngwom niile mechara je mebe yahoo mecha join ya Nollywood. I defeated them. Maka ịkwa mmadụ egwe na kwa ebe o ji ada. Abalele mondo Nollywood. Bariando content creator. Agi ihe kwuru na my social media. Awere nwaanyị set him up, chara nwaanyị ga-egbu nim. Ama na onye chi egbu hụrụ nwa onye ga-egbu nwe. Watching from Toronto, Canada. Hey, oh gerede, omaka mele from Canada, ozo chukwu zobi.
ewe na mmadụ na ọrịa onwe ya na-akwa ya one ahụ so mmadụ enweghị ike ịmụọ mmadụ n'ala Igbo onye ahụ eto be nna ya ma ọ too be nne ya without ndị mmadụ ị na-abịa na-akwa onye ahụ ka akwatuo ya amaghị na ọ dịka ibe a na-eme exist ntere m anụ nwaanyị nwere fụba aka from different angles and all the people mere ihe niile ịfụ ha kịta abụọ na-ezogharị onye a gwara na nna apụta n'ife ibe ahụ i mere ijere mee na nzuzo pụta ife bịa kwuo ọ na-ezo jos olidate na detem pụtara ife na ịfụ dike ahụ mere dị ife na nzuzo ọnwụọ ma ọbara mgbanye na-egbuo ya ife inweghị ike ịkọnfront nwu n'ife wanyị ga-eji eme ya n'abalị ife inweghị ike ịkọnfront nwu n'ife wanyị ga-eji eme ya na nzuzo ihe awụ ihe na-eme ndị Igbo na because asị ife ọjọọ gbu afọ wụrụ omenala ebe ị ga mee ife na nzuzo ife a mpụtazie na ife ọ na-eme gị na mkpụrụ obi na-eme gị na ndị afụkwa ife ị ga-anwụ ife afụkwa ife a ife eme gị mana ihe ị gara ka obi mee na nzuzo emezi were ego nye Jpac ya ga-akiri nna onye ọwụna ga-abịa ka ọ kpụọ m n'ana of all kind m ga-eme ekisho na mkpụrụ gị n'ana ọsọgodogwụrụ onye nwekarịchara ego na vileji ụnụ ọsọgodo ya wuru igwe obodo ụnụ onye ọwụna bịara ka ọ wụọ n'ana m ga-awụ gị n'ana ọ dị ego ọsọkwara gị nwee ịkwuo ibe i mere were nweta ego ahụ ọ dị ka ọgaranya ọsọkwara gị wụrụ nwetakwuo gị sefu amụọ were ma ọla mụọ ọfụ ga-agba ma ego gị niile ka m gbanazi onye na-edu ndụ ka Jpac jee tanish bụ ime ejide maka onye wee mekabe nwoke dị taịpụ kene bishọp ọzọ bụrụ na Google taịpụ kene emekabe nwoke dị na Google anaghị m ego bishọp ọzọ bụrụ nwere ego o jiri bishọp ọzọ bụrụ nwere ego o ji elu họteelụ na ego o ji elu manshọn niile ahụ ọlụrụ mana traditional nwoke dị nwere ego o ji elu okwu mmụọ niile nọ n'ala Igbo mee ka eshọ na o weghachiri omenala na ọdịnala Igbo be aka mana anaghị anụ afọ emekabe nwoke dị anụ bikọs onye ṅụrụ ihe onye mkpụrụ mmiri o nweghị ike dụrụ ndị be anyị na mma ndị Igbo ontere fa bido mara ife na-eme ezigbo ife a na-eme philanthropies o nwere ndị nwere ego jos ibe alụrụ duplex ka alụrụ be nna ha bikọs ego duplex ka ha nwere onye ọbụla nwere ibe Chineke nyere ego mee onye ọbụla nwere ya ọrụ Chineke nyere ka ọrụ mmadụ ji rụwa ọrụ from many years ọrụcha ọrụ ibe a ga-eji akwụ ya ụgwọ wụ na onye awụ onye ara onye Ishi adozighị ya mma mana ha ji anọ na the legacies of ibe onye ahụ mere ọ wụrụ na afa m ka ebụrụ Emeka be nwoke taịpụọ ya ọ ji abụcha ya mana Google onye ọwụ na ọsọgo gba ọnwụ nwoke dị ọsọgo ibe ọwụ na ọ ji were mana taịpụọ ya ịpụghị ya na Google ibe niile ahụ ibe mmadụ mbe disman mere onwe ya mere ya ndị Igbo wute ego ya sima a na-eme philanthropies a na-eme nke a na-eme nke a ị nọ n'obodo oyibo na-atụ paketi na DHL ibe a na-atụ na DHL ya mere afa ndị Igbo ejighị were fu ndị niile a na-evu ige ego onwekwa onye ma ha na-eme exist sọnsọ ebe a na-eme exist wụ n'ala Igbo nobody knows them from outside the world furu na omenala Igbo agaghị international furu na enweghị ihe eji recognize ndị Igbo furu na o nwere ndị zọdụrụ ndị Igbo ọkpa n'ala furu na enwere ndị connectiri ndị Igbo to connection ọkwa na onye zara ezigbote afa ya connectiri ife ahụ ejighị ego connect ya ibe ị ga-emere onwe gị have to do it on your own and everybody na-agba ọsọ dị ya so na onye kara obi wụrụ dị odegwu ejighị eji ego a zụtara n'ọgwụ ma o wee emetere n'illegal money laundering were nara m ibe m ji aka m connect ya ụna anazie celebrate ihe na ana what of o disconnect ya onye connect eji aga onye connect ga-agakwa connect kwa ya so ihe anyị mere awụ ibe a ga-eji ego goro ma ihe a ga-eme character assassination anyị restọrọ omenala na ọdịnala ebe a na-agba ọfara udo ọfara mmụọ akwa ọkọ na mmiri enwere ọkara akwụ ha iji aka ya na-egbegharị ya
na-agba ọfala dibịa ụmụ anụ ọhịa. Mana ịfụrụ ka a na-eme ebe anyị, o nwere onye ịfụrụ a na-eme ebe ya kwa n'obodo ka a na-eme ya, ọ ibe dị ụlọ obodo. So fake character assassination is character assassination. Ife na anụ nwe mpi atụrụ anaghị efu mpi. Ife alụrụ alụ wụ ife alụrụ alụ. Ife dị ebe aha ọgbụtọrọgbụ wụ ọgbụtọrọgbụ. Ọgbụtọrọgbụ wụ ọgbụtọrọgbụ. Ife alụrụ alụ wụ ife alụrụ alụ. And ife aha alụrụ alụ na-end. Yanwa ka ndị ụka na-emeri. Ndị ụka kọrọ bata be anyị mmiri erie ha because ihe niile ahụ ihe ahapụrụ anyị together and anyị na-protect it together. Centuries anyị anụ ọnụ a lot of ọgụ gbuo a lot of mgba iji wee defend omenala na ọdịnala ahụ. Ndị be anyị nọ Lagos ma ndị be anyị jechara obodo oyibo na-awa abịa ha na-sponsor omenala ahụ. Oge anyị nọ n'ụlọ mgbe anyị ebidobe ejebe njewa emego ndị be anyị mere njewa jewara ejewa na-anọta ha nọta ha nwa na-akwado omenala ahụ. So onye anyị dị moral and encouragement of defend omenala ahụ. Omeghe nwa agụata orumba na anọcha na-enweghị ike ịkwado omenala na ọdịnala agụata orumba na anọcha. Ife ọsọkwara ya na-eme ndị big men be anyị na-akwado omenala ahụ. Then wee ya ji bịa ka anyị restore ya omenala na ọdịnala Igbo. Ndị yahoo DBS kankụ everywhere. Side ọba, side Egbariam, side enu Ọnịcha. Ndị dibịa yahoo kankụ ebe ahụ. A na-akụziri ụmụazị otu esi ebi ndụ otu eziokwu na ịkwụba aka ọtọ n'ọkwa ibe o ji atụrụ mmadụ ka eji atụrụ onye ahụ. Nwa mmụọ eme okone nwa mmadụ eme okone nwa mmụọ. Ndụ mmiri ndụ azụ, ndụ oji na ndụ ọcha, mmiri atakwara ma azụ anwụna. Egbebere ugobere. Eso na-akụzigasịrị ndị mmadụ omenala na ọdịnala. Ndụ yahoo ndị alụrụ alụ eje na-azụgo nna je mee yahoo imegbucha ndị mmadụ bịa wetara anyị ebi na egbuolo gị mere gị nke a dọsa nke ọnụ mee nke a ife niile aha na like that. Ọwụghị ibe a ka anyị kụziri, ọwụghị ihe a ka anyị bịara ihe anyị restore. Ndị ihe awụghị omenala ka ọwụghị omenala na ọdịnala anyị ka ọ. So ebe akwa ọkọ mechara gbaa ọfala akwa ọkọ awụrụgo n'igwe ndị ọba ọmaka mere ụnụ n'orie na afọ na nkwọ na eke onye afụrụ tata asụpụkwa ya echi. Ndị Igbo mụrụ mụ Igbo nwe m na ndụ na-emere ife enwe m ike ikwe ka Sagama na Jpac end na peace. Ọ gaghị end by peace. Emeghe nye expect na ọ ga-end like that by peace. And they will make it have Jpac because I will never leave him. I will never let him go. Me and him, I jana more together. Omana ye jenga together. Omana ya ulo boy together. Oje nwa nwetekwa na nke bishop ọzọ bụrụ echem bishop warning. Onye ọwụna oge enwere ike ọrụ ofegbu ware ke enwere nke a afọ ahụ na-agba 28 ka ọ 29 ka anyị mara gode afọ wive ahụ ka anyị mara na 28 ka o ji agba ka ọ 29 n'afọ ahụ ka m chọrọ ịkọ ya ibi. M ga-akọ ya ibi n'afọ ahụ na-agba half a year ndị do ya 30 days of September, April, June, and November. All the rest are 31 except February alone. That February I can if January oja ga free na gendo philanthropies. Mana bata February na about 28. Nge gosi nge oje learn lesson. Chineke. Kamara kana ibe January ibe February ha jaba. January. February. Okay, nke this year gbara 29. January 30 days of September, April, June, and November. All the rest are 31. So January ga-agba 31. So nge January niile ka o were destiny na nka. Nwanne m nwaanyị
nne ịshọtụ ije abịa eje ma anwụ ịhụ nnekwu eji anwụ ihe nnekwu ọkụkọ ka iwere taa n'aha ọhụụ to God who made me eji ihe ụgwọ nnekwu emechara m ndị ọzọ ya afụhụ ngụ Chineke nne eje ma anwụ ihe ofu nnekwu please let there be peace among you. Peace. Jpac has surrendered. Brother Henry. Or surrender go. You better cause a lot of damages. In the history of Mukedi, you go to be one or one, you Mukedi, Munya Dalana. Oh, Munga Wonya Cosro. Bemugolu. Jpac have met the Vuteramani in our word. So, ọrụ ka ụnọ ọrụ destiny na-agbada enwere destiny na nke nwaanyị nwee destiny na nke nwoke isi ọtụwa nke nwaanyị ka m na-ekwu ntị nhwekwa m ego m na-aba to God who made me ayo mbata ha ka ụmụ nwoke anaghị erizi ego ma ụmụ nwaanyị na-erizi ha mkpara ha aka to God ga-ekwu ọmụmụ ya destiny nke nwoke mbata ga-aka iji enye 10,000 ka m were go destiny nke nwaanyị anụ ọkụkọ Jpac ha mebiere m a lot of things. Ba mere m nwa adụfughị m violent ba mezie m ndụ violent mezie m na-agbasa asị egwu agbasa asị gbauka ebe a gbauka ebe a because ibe mere m si different angle were bịa and ha nwa ayọbekwana m biko brother Henry ibe a mere m eziokwu ọwụghị onye ọwụna ka eji eme ya survive ọwụghị onye ọwụna ka eji eme ya survive mana ebe ọwụna m nwa survive ya gịnị ba ka eji eme ka udodo eji akụrụ m aka n'obu adị mana m anaghị ana ego so ba je eje weta ukwu osisi ba je eje weta ukwu osisi ube oyiwe weta ukwu osisi orange eje kọrọ nya na udude nke be so mgbe ọna nna ahọta ugbo ọna nna ahọta dị ube oyiwe ma ọ na-ahọta dị orange ewere nya na-echetakwana n'ọkwanụ onwere ọgụ anụrụ mgbe ahụ cause I'm a historian ana m like emechi ibe create enwe obere history weje ha eji ego kụma aka n'obi because ha damejiri m a lot of things mana ha ji abịa ka eme peace asụ na anyụ nshi akapeghị ya ọnụ ọ na-awụ otere so ha ji ewetara m oroma na abụ short oroma na abụ nwe ji ube oyiwe eme orange na abụ ka ha ji ewetara m kụọrọ m ya n'ihu be m ị mara na mana bụ emego peace. But Jpac have asked you for forgiveness in this morning, and he kneeled down when he was begging you to forgive him. Ele ya bohonya. Atara mnuku tafufu since 2021. Look where today. Ha megodere bịa na isu ọfịa kịta jee jụọ ndị isu ọfịa na grupu ndị isu ọfịa ekwesịghị eme na ebe a mana ha mere m mwepụ dị ya ị bịa na akọrọ my village na grupu ndị akọrọ Mutanze ede mere m mwepụ dị ya so na my village ewepụsịrị na the group ọtụtụ ife mere m I was left out of the Zion Gate, of which I don't want to be left out of the Zion Gate, but I was. So I've been now bahari na ọzara dịka atụrụ na-enweghị onye nche for since 2021. Na-eje betere ndị mma na-ayọ ndị mmadụ onye nyere ibe asị nya biko jee wejere nye bedo otu ahụ jụọ ese iruo n'ebe agụ nkwa agụ ahụ jụọ ese a direct ego be m na-etikọrọ m edete ndị nke ha tinwuru one ha riri ka ha rifọrọ ha edowere nyebe m ahụ so ha kọsụrụ m a lot of things ha damejiri m a lot of things ade nwere ndị ji ha na-agwa m okwu otu a agwacha m okwu ịgaghị ike iji ọsụ medi okwu abandon mmadụ dịka brother Henry Ike emefọ
enweghị ike ịgwacha m okwu ogoro na nna eshi ọnwụ ma mee ihe a ị gaghị agwacha m okwu ma agba okwu ahụ nkịtị like that mana brother Henry gee ihe a ga-eme gịnị ka eji eme because ọwụhụ jọz ịsọ m gba nkịtị ife a mere ma ịmakwa ekwesịgo m ịnwụ anwụ ọ bụrụ na m nwụrụ anwụ nweghị ife nweghị ọdịka story these people na-agaghị ekuk a ga-asị na nnọchara obodo ya more than 15 years ndị Germany gbaa ma ọgwụ n'isi nnọta ozugbo hawazie ala ife niile awụ ihe a kukuru these people do smart and otu a si spread the news mmadụ nọrọ Germany more than 15 years nọtazie n'ụlọ agba ya ọgwụ ọwụ na agbara ndị Germany gbara ya ọgwụ ebo ndị obodo ji na aja mana ị gaghị ekwu na obodo a na m bịara obodo a na 2008 na obodo a zọrọ my life na 2008 ya na ihe niile m wụtụrụ na obodo a mere m ya which means obodo ekwesịrị ịsị ha thank you in one way or the other emegodu hụ the whole Biafrans in the worldwide kwesịrị na-ekene ndị Germany for 7 millions of Biafrans bi na Germany anyị awụhụ ndị Germany anyị bịara abịa ọwụ na anụ ha ọgụ anyị akara ha ibi obodo a ọwụ na be anyị dị mma na the system be anyị na function anyị akara ha ibi obodo a mana anyị bịara obodo a because of gịnị na anụrụ ọgụ Biafra many people nwụrụ many ụmụ Biafrans pụrụnụ ha anọtazighị back many ndị Igbo travel they don't come back omeghe onye na-ajụ ese ha ndị pụkwuru apụ ama na eburu dobe ha mana Equatorial Guinea, Ivory Coast, Sao Tome and Gabon kuchi ndị be anyị ma omeghe onye kwere eje ajụ ese onweghị onye chọgara ha ọ dịka ndị mmadụ na-awa emechara anyị ife ọma ya ewere ife ọjọọ kwụọ fa ụgwọ ndị Germany trial n'ebe my life nọ 2008 ahụ o nwere something mere eme kwuchimisi ekwesịrị m ịnwụ na Gambia mgburi ebe obodo a ndị obodo a buje m na nnukwute ụlọ ọgwụ take care of everything gwọchichicha m gwọta m complete ekwesịrị m ịkọrọ ndị mmadụ otu m na ije si je so ihe m na-eme awụghị ibe o ji awa ememe asachie like that awụme historian. The day one m bịara obodo is documented. Everything about me na obodo a dị documented. Ọ ihe o ji our people ofufe adị marveled. Ejeghị m akwụchanwu ndị obodo a ụgwọ ife ọma ha mere m. Because ndụ isi ha nyere m aka zụta my life. Nye m emume ebiribe ha. So ka ndị mmadụ ga-esizi na-achọ na-etiri m nke a na-emeka traditional uke dị mere nke a agba mba nkịtị na Odinburgh until onye ha chọrọ m bịazie na Odinburgh agwa m ndị Odinburgh a weta my informations weta my life weta everything nye ha ka a mara na ihe a na-ekwu about me na nke a na-erekọd about me ọwa ofu ihe from America ha Uju Alemalinda chai Uju Alemalinda from America no maka mele gị Chineke na America bụrụ America eteka bụ ibe dụ mmadụ na America mana o tere aka 12 hours ibe njebe from Germany were bịa Germany 12 hours ka njebe na enu na and just going 12 hours coming back shut ọ na-eji moto eje America no shake anyị kara iji moto gbaa ya ibere ka 2 weeks or 1 month before ruwe mana nke a na-agba ya 12 hours n'enu mụnwa na-atụ ụjọ ife n'enu ọmaka mere ụnụ ka mụnwa jee lee bọtụrụ brother Henry anyị ga think about ibe m kwuru onye ọwụna ta ibe ife ọnụ ọ bụrụ na a ga-eme peace gwana ha na nsọ na akọsọ m damages na mụnwa abịa for peace and enweghị m peace again n'enu ụwa because ha mebichara m everything nwa ọmarịcha stories nje ma nje akọrọba ka ya na-ekene ndị Germany ogoro na a ga-eme German Isuobia culture Isuobia ndị ibe a na-akpọ ya agụata Orumba and their nọcha German culture mụnwa connect here because these two countries have been together
mana ha ebigo ha amatago onye nwụ so nkọneti ya wute ndobe anyị at least ụwa to ụwa ndị aka nri ga na-akwụ aka ebe a na-akwụ aka nri mana ha mere na ibe yahoo ibe costume iji abarịrị otu ma ọ iji anụtarị Nigeria belong one place or another place before I recognize ya gị ma ọ ndị dibịa n'ala nwunye mmadụ ma ọ n'ala enyi nwaanyị mmadụ eje butere gị ọgbọ aghara ọwụ na mmadụ mewe ibe ka ọha nna replace m my village with another people ọ dụrụ m izi ama m ọ na-esi eme ya mana Chukwu ekwekwere ka m practice ele nwoke ma ọ nwaanyị ibe ọjọọ anaghị amụ aka ebe na nka ndị ọ naghị eme akaba nka akụba mmemme amụtaghị nya na ụmụazị amụtaghị nya n'okenye ọrụzie kịta nkabara nka ka nji amụta ya Chukwu ekwekwere ọmaka mere ụnụ from Texas ọmaka mere ụnụ Brother Henry, please don't start this new year with trouble. Let there be peace among us Igbos. But kamu jele my bottle ne bokota na train na ben kanalo na so even ne bokota ebe ha ana me let it every month. Nle ana me let ko ne 80 to 100 euro so tata kan je let it ten nso wado ha enwere ike mfu okata outside ikuku kusam na Ishi okuimu cool peace mana Jpac ha mere m ife this guys mewara m obi ha mere m ndụka onye na-awụzighị mmadụ n'isi ọbịa ndị isi ọbịa be anyị niile were ndị isi ọbịa be anyị were machụpụzie ma amachụpụ ngwụrụ nobody ife niile m mere nche na at the end na oje na-ewetara m afọ ọma ife niile ahụ ebe niile ahụ wetachara m afọ ọjọọ mana nsogbu adịghị let there be peace na ọkwa na ba chọrọ udo n'ezie mana ọwụ na ba achọghị udo n'ọjọọ ka e were họrọ ya traditional ka dị continue cause ọkwara ndị mmadụ damages na their life ịma na nga anụ dị ọgụ na 2024 eje m achọ ka ife mere mme onye ọzọ eje m achọ ka history repeat kwa again and ihe a na-akịta eme yola edochie na Judith and ihe a eje m achọ ka ha yola edochie na Judith na mee nwee problem kama yola edochie ji ekpokọrọ fanabụ ọ nwunye ya ka ọ nụrụ fanabụ ọ nwunye ya ha abụọ nwunye ya so subido peace for ndị mee na Judith consider na this man as nwunye unu as di unu so mana ejieni let there be peace so unconditional Omenala brother Harry anọrọ nke ị na-ekwu na ntị echi m kedere m ụmụnne ya nọ na Jerusalem